I'm here for you. Oh, Baba, son. Daddy mother. Daddy mother. Emma kwa. Emma kwa. Daddy. Papa umunwa. Papa na unwa kwa. Ogandi oga. Afa ikwesi ibu engineer Chuki eze nwa. Ifi na ebu na nwa ara nwa. Emma kwa. Mpade ocha esi. Onye obodo oyibo. Onye obodo oyibo. Nwayọ. Taa ijọla akwụkwọ nsọ. Ịdị ọcha, nwa ba fresh, nwa ịdị oke, ịchịkọ, ọpọpọ, ọnụnụ ọgụgụ n'elu tattoo na ose n'aka chịkọdụ, nwa dị very chịkọdụ. Makachi nke bụ eziokwu na yes now. Chioma anyị na-agwa m na abụrụ ya. Nke anyị si bụ gị gonorrhea. You treat your last 2 months. Oh, okay, ya. Okay, mana amala ya amazi na nke a bute syphilis na gwalo syphilis selo gị na after ka you treat teacher. Okay, sorry. Me alone side. Cynthia, nwa ka ekwan. Ọ dị ka you treat go ace gị. What's going on here? I'm not Cynthia. Abụrụ ngwa bụ ace. Abụrụ na bụ Cynthia, nke ahụ si ihe se gị na abụ na ịba chọpụta na ọ bụ ace. Bege nwe ọgwụ ace every Thursday na Amako. So, Cynthia. I'm not Ebola amala. Madam, well on a Hey, what just happened here? I can explain. Explain what? So you have all these diseases in you, and you have the gut to approach me. See, don't you ever, ever come close to me again. Thank God you've not touched me already. Excuse me. No, believe me. I can't lie to. Biaba. Ogwe mego nke gị. Ogwe mego nke gị. Mgbe ọbụla. You actually need to tell na mmadụ okwu. Chero. This girl na amụna ya na abọ ịma. Agwagwa meet him, call me here na Cynthia ji bunye gị ace. Onye ajibe ego. Gịnị mezie abịa gị syphilis. I'm looking out for you. Ama ka so. Echechu nwanyị. Chụọ m nwanyị. Ị na-achụ nwanyị bụ infection ka ị na-apụ ala. Ọgụta akịta mgbanye gị na ahịa ala. But don't worry. Ebe ọ bụ n'otu a ịma gbụzi nwa n'ọgba ibu nwa nke asị agha. Try ya again. Kpọrọ m n'ụzọ. Jee gwa sanitizer. Ihe gwa sanitizer from head to toe. Nwa ya nwa odito, nwa detergent. Wole aize sachasị onwe gị. Jee n'ụlọ ụka meet ebe m nsọ ọgwụgwọ gị mmiri nsọ ka ịdị ọcha na ịda amụ ọrụ amụ gị n'isi ebe a.